Ụmụnze m ọzọ anyị bulukwana bata na efere mba ụwa n'ụbọchị nke taata wee na-asị na adịlụ nwoke mma dịlụ nwaanyị mma. Biko na ozi ji wee bịa n'ụbọchị nke taata bụ maka Jpac comedy elayers okwu anyị ọ na-apụtago wee na-aba mba na efere mba wee na-asị mba na ajụ ihe na ndị mmadụ ji akwa ọkụkọ agbalụgba show. Ndị mmadụ jizi ihe mere mmadụ ibe ha agbalụgba show. Okwucha wee na-asị na even Jizọs nwere disappearing power achọghị disappear mgbe a ịbịa kpụli ya. Biko seji na akwa ọkụkọ wee na-agbalụ show. Akwa ọkụkọ bụ mmadụ nkịtị. Biko si onye ọbụla site ihe na ekpere ka akwa ọkụkọ wee pụtakwana ebe ọ nọ n'ụbọchị nke taata. Anyị wee na-asị dodo ndoloko na-awọchicha vidiyo anyị na subscribe kwa na this channel. Menenu unu ihe Jpac kwuo n'ụbọchị nke taata. Anyị na-abịa ka na chiata ọzọ. Bịa kedu ife uru ji emere things ka ọ na-adị difficult akwa? Ana m agwa ụmụ dibịa kedu ife uru ji emere difficult nwere things ọ dị difficult. Achọ ịnyụ ahụrụ apụta na Facebook anyụ ahụrụ, achọ ịnyụ nsị apụta na Facebook nyụọ nsị, agba afa egosi na Facebook. Ma ndị kwuru na akpa apụta na ozi akata na-agbagharịkwazị afa na-achọ ka agbapụta. Ụzọ eme things ọ na-adị difficult for that young boy. Aka ji ejidekwu ejisikwu ike ọ bụrụ na chọbụrụ pụta ejidekwu aka ka amakade ihe ọgwụ na-anyị eme ka amakade ihe asa ahụ na-agba ya ebe. Can't you do things na secret? Maka na ọsọ ndị eze dibịa kpọrọ akpọ ndị kpọgoro na fonu rụkwuru ọrụ mmiri n'abalị rụọ ọrụ zoo ezo wụta aka gba ya na efere mba ụwa. Ọgadike soro onye isi ya, ọgadike isi bụ onye izu pụtara ozugbo gbapụta agbapụta congratulation mee vidio ibido orige ka efu ndị eweta the right source mpụzụ the right source na aka ji ka jikwa ịgbapụtakwa ego elu gwagwurekwa ebini na-atọgbu ebini na-enwe ihe o mere gị kpụkọrọ fatara ahụ na mmiri kpụkọrọ uru na-egbu na ọkọ gịwa na-eme ji gịwa na-eme ose nne-enye ya bụ ife ọ dịka ọmọkịrị ọgaji ike gịwa bụ ụzọ pụta sị na ọpụtago ka ọ gara nlejọ odogwu apụtago na o misiri emisi gbasọ na ebe mmisi o misiri emisi ọ rọta dị kịta chinwata adawa dịba na-agbagharị afa because you are not sure ụzọ emeza things ka ọ na-adị difficult for that young boy. Ọ bụrụ na mọkụ ọmọkụ pụta ife kwuo na mọkụ eme vidio nke eme vidio nke a na ụfọdụ ejiri oji na-agbari oji fọdụ na-atọgbu ebili ụfọdụ na-epụta na Facebook a na-akọ nka ejizi emezi ihe ịsa abịrị. Unu afụrụgo ebe eji mmadụ a na-agbakasị afa up and down eji agbakasị afa ewudo onye eji ka ọ bụ were ọgba zụọ na mmiri chọọ ife daa na mmiri soro ha teknọlọji. Ugboro ebe uru niile ndị a na-agbakasị afọ up and down na-atọgbusi ebili na-atọgbu uru na-atọgbu nke ugboro ebe uru pụtabara wedosie some nọmba ndị aṅa tii na trakin ka a mara ebe sie na n'imi ihe abụ ihe oyibo na-arụ. Ị mara onye na-emeghị ife na onye na-emeghị ife nwere ike na ọ gara akụ like this na-emeghị ife na-egbu n'afọ ka ọ na-eme ama. Ndị jikwa agba nwere ike jikwa fake akaụntụ na mkpara Facebook na-agwachigwa ihe emekasị ife ha gasịrị oke ngwara ọgwụ na-agwa ọgwụ meze kpọpụta akwa ma ọ bụ na ọgwụ na-eme ife dịta ba pil. Ọ bụrụ nwere ndị omere ife ọjọọ bụ nnọọ ha wajie a na-ahịa ahịhịa ka obi ha zida maka na akwa dị anyị mkpa ọ dị Igbo mkpa. Ọ ka mma na nwatakịrị mere ihe ọjọọ ndị okenye ejiri aka ha dụọ ndụmọdụ ọ na-achetakwa azụ dịrị anyị ndụ da ma ịkpụrụzi ya agbụrụ. Ọ bụrụ nwere ndị o mere ihe ọjọọ ma ọ nwere ndị anaghị abụdo n'okwu a na-anya unu biko unu hapụziere anyị akwa na ife anyị niile hapụrụ na anyị akwa was a small boy 25 years ọ ka nwere adolescent age mụọ pesina na-ayọ na seloseti ebe ọ bụ nọ na-awọchi doo unu fụ vidio a doo obi unu medee unu egbu na-egbu o nwee ihe unu midiri n'obi ọcha a ga-enye unu ma unu megide unu hapụ akpa ka akpa pụtakwa kpagharịbakwa. Ọ batacha nke a ọ ga-ele the lesson mana na ọ bụrụ onye ọbụla na-achịrị ya eke ọ bụrụ onye ọbụla fụrụ ya n'anya na ọ bụrụ onye na-agbakọrọtara okirikiri akụ ogene kpotokpokpotokpokpokpo akpa onye ọgwụ akụ ogene isi na ha niile fụrụ n'anya ịma na ha nche na-abụrụ ndị fụrụ n'anya. Ọ pụta ọ mara na ọ bụrụ imepe geeti igbu ebili ata anụ taa tọkị taa nchi echere ndị afụrụ n'anya efe ego na okeshọn ọkpọ ndị afụrụ n'anya were those people a na-efezi ego ọ na-akwụkwọ maka ihe ọ na-atọ n'ile si na ihe mekara m ozu anwụ na Chineke mee ka akwapụta ọ pụta I believe na ọ ga-ele na lesson ọ comport onwe
chịkọọ onwe ọnụ maa na all the glitters are not good. Ọ bụrụ ife niile bụ friends gbara gburugburu na-enye ha advice na-enye ezigbo advice. De nwere ike enyocha enyocha because na ndị Igbo na-atụle nsu na nọọ ọkụkọ ụlọ oke ọkpa ụlọ pụrụ n'ama jegwa nke nọ n'ama na ọka dị aya eme ntụrụ na oke nọ n'ụlọ pụkwara pụọ n'ama jegwa nke nọ n'ama na azụ dị na ngịga maka na ịgba mmadụ na-egbu. Unu emezi n'ife ahụ na-eme na Facebook agbara afa jee ebe agbara afa jee ebe ị chọrọ ịgba afa gbaa afa na be gị gbaa afa ya dịrị gị n'obi gị. Ife nwoke na-eme dị ya n'obi. Egbu ebini abụọ na Facebook, egbu mbi abụọ na Facebook n'isi akwa ejere mmiri awụsa mmiri na awụrụ pata wee na mmiri ejere mmiri edebụla adịka na-ekpezi ya ka ekene Maria. No, ọ dịka na-ekpezi ya ka ekene Maria. Ụfọdụ na-emekwuzi ewere na-emere nwa mọkịrị. Ị maa na mgbe ị na-eme ka ị na-eme mọkịrị na ị na-anwa akwụkwọ ya asa because na ịgwọ ọgwụ ịnụgwọ ọgwụ a na aka jisi ike ife onye dịrị divine intervention. Ife onye dịrị agbụrụ pụtara Facebook bịa na-egburu ebini na-egburu ebini ala egburu ọkụ nke egburu ọkụ na-atọwụsị ụmụ anụmanụ na-enwe ihe mere ha dị. Ịchọgoro igburu ebini gbuo secret ife nwoke na-eme dị ya n'obi. Ọ bụghị nwere ya pụtara na Facebook ị na-create that young boy problem not to come out because most of the things ife nna a na-eme kasị up and down na Facebook bụ nwere ike mechazie ihe eji ejikuzie more. We are appealing ada ya ga biko anya yọọ na tie isi na ana kpọkuo yọọ doo aka jieni wọchị anyị ga-akpọ si hapụ na akwa dị anyị ezigbote mkpa. Mana nke ha like ịsọpọtụ bụ nke ha like iteke bụ ndị a na-apụta onye pụta ọpụta na Facebook ugbo ebili ọpụta je gbuo ọkụkọ ogbo nwuriom agwa fata mmiri agbagharịa na-eme publicly asịrọ nga emere ihe ị na-eme dị oke emezina publicly na people ị na-eme ịmara ndị na-eso gị ịmara ndị na-efolo your page ịmara ndị na-efolo your account imesi ya asịrị oke ụfọdụ nwere ike izobe single secret no anụ cheta ha ozugbo pịa ọpụtago in next 1 hour ozugbo ijebade dekwa ọpụtabeghị ma ndị ji Facebook account fake account ma ndị ji fake account ezu obi na-emegharị operate ịma ihe na-eme na-eme unu bupụta unu kụwasịrị bupụta ndị fake account eburu ebusasị ya ọtụsa ma ndị sị na ọ gwara agụ ma ndị sị na ọ gwara ebili ma ndị sị na ọ gwara nke a anyị ebukasị fake rumors unu bucha that news aka ji na-ejidekwa si unu ngabezeni ka unu tụwachie everything abụrụ online everything abụrụ Facebook. Some people gbara nkịtị does not mean na ha amaghị ife agha eme. Some people gbara nkịtị does not mean na ntị chiri ha on ha hafụ ụzọ mana ị gara ekpe ekpere na strategize na-ayọ ayụyọ enyo ahụrụ na Facebook enyo mamịrị na Facebook enyo nka Facebook everything Facebook ụfọdụ ejikwuzi emezi content ama na comedy ka ejikwuzi eme ka ọ gịnị ọchansị mara onweghị ọrị na onwe unu ugwu ka ọ dịgodi ekpere mbụ ka Chineke mee ka akpa mụrụ onwe kwụsị na ibupụta ihe ọbụla unu na Facebook ka aka ji akpa ha ndewo. Anyị na-ekwu ntị mkpu n'oke unu wee na-asị nna anụ biko na bi na-enecha vidiyo anyị na subscribe kwa na this channel na-agbakwa anyị notification gị anyị na-afụ aka olu wee na-asị biko mmaji pụrụ mmaji n'ihu na-emela anyị n'ụbọchị nke taata na chanel a abịa na-asị igwe n'ihu igbute mma igwe n'azụ igbute mma ya na-asị ihe ọma ya akpọ anyị n'obi n'ihu bụ onye Igbo na-akwado chanel a abịa na-asị na ya dịla anyị mma biko Igbo fụrụ ọnwa anyị n'anya ka jikọta n'aka ọnụ nyụkọ mamịrị ka ọ wee gbaa ọfụfụ biko onye mana ọ bụrụ na ịnwere nwe ihe dị mma ịchọ ikwu maka akwa ọkụkọ idosa ọnụ gị n'ọbọ ihe ịma ha amana gị nke ịma amana gị nke ịma mmalị gị biko nụ ka anyị nwanụ mgbe ọzọ.